them they look yo. All eyes for me like a Tupac yo. I give them Balenciaga, Richard Mille, a too bad yo. I know they for your chit chat yo. Carry your matter they go TikTok yo. My gentle days on go. I know they look back yo. Commando, when I land, there you go see commando. I don't land, there you go see commando. When we land, there you go see commando. We don't land, I go. You are carried. Ladies and gentlemen, the committee Academy Biaberia. Ever the line and be facing a committee.
ladies and gentlemen. Oh my God. Animal is Arise and shine. I couldn't finish it until we are live. We are live. Oraukwu, we are here live for direct. trendybeats.com. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Onwarunga basi, onemekasi. Onwarunga basi. Ona kakasi, ebube dike, ibe dikekwe, wani manaria, achaluko dike, clear the road for Musabi. Step aside for the game changer. Onya nekwu maki aputago. Onwarunga basi, ona kakasi, ebube dike, iwe dikekwe, wani manaria, achaluko dike. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu, zobu, the emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu, zobu, Toya dike, nenu dike. Toya dike,
Maya. Kibo, no so easy. Hello, son, and one name. One name.
Golden fish. Golden fish. Hey. Golden fish. Ezo mogo. Ezo mogo. Ezo mogo. Fish. Fish. Ezo mogo. Ezo mogo. Ese ọgbọdọ nwa. Ese ọgbọdọ nwa. Golden fish.
Olisa Eloka Mbajekwe. Daalụ. Anyị nọ n'ọrụ ụbọchị nke taata. Kedu ihe na-akpọtụ n'ezinụlọ gị? Ihe na-akpọtụ n'ezinụlọ na-ebu n'anya mmiri n'anya. Mara ihe Chukwu amaghị adịghị eme. Na nne m bịara ọ bụzi mgbe a tụrụ anya o ji wee gafere. Anyị wee karịa ibe. Na Baịbụl si nwanne gị na-enwe ọṅụ soro eji enwe ọṅụ, nwanne gị na-eru uju soro ewu eji eru uju. Wee ka anụ ndị mmadụ asoro mmụọ Olise Eloka Mbajekwe Akunwafor Eluson wee ruo uju wee nye mma m wee rie okwu ikpeazụ o wepụtazi oke ya. Daalụ rinne m. A sị na ihe anaghị aka ebe ọ na-adị. Onwe mụta n'aka mmadụ mgbe ọ nọ ndụ. Yes, ya mụtara buru ibu. Mma m bụ mmadụ udo. Mma m enweghị nsogbu. Mma m bụ mmadụ na ihe na-ata anya arụ. Mma m ka onye na-agwa mmadụ ihe bụ eziokwu. Mana ka o si wee gwa gị, ị nwere ike ya ghọta ya mana emesie ịchọpụta ihe ahụ o kwuru dị mkpa. So amụtara m ruo n'eziokwu. Ejina gị na mmadụ dị na mma wee hapụ ikwu eziokwu. Nwa mmadụ ihe o mere n'ihu. So n'ọnya nwa ihe mụtara n'aka ya. Anyị ekele goro nne. A sị na ụmụnna gị ike maka na ama m ụfọdụ nọtara, ụfọdụ jere ije ọgba, ụfọdụ mere bọọlụ, ụfọdụ wetere ego. Ka ị na-ayọ Chineke na-esi n'elu ụmụnna gị. A na-ayọ Chukwu na ndị niile a bịara kwado ihe mere ebe a taa. Chukwu mara ebe o si akpa ha bụ ezi ihe ya si ebe ahụ za ha ekpere. Ịma na asị na ezinụlọ Mbajekwe buru ibu rie nne. Ama m na onye ọbụla tinyere iji ọkpa na ego n'anya tinyekwu ego. Kenye na Chineke ka o mere ndị be Mbajekwe niile. Ana m ayọ Chukwu n'isi ndị be Mbajekwe ka ọ taa ka a ghara inwe ndị isaa ya. Anyị nwa bụ ndị okenye na ha ndị ova ka ha ndị ova ata atọ n'ebe anyị bụ ụmụazị na ọba n'ụlọ. Kedu ihe mmadụ na-etu gị mgbe ọ na-abịa? Mbajekwe Akunwafor Eluson. Anyị ekele gị. Ihe itifo na agbamozu ihe nweta mmadụ na mmadụ. Anyị ekele gị. Daalụ nne. Afọ gị? Afọ m Chukwu Ebuka, Surveyor. Ọ ife na-eti? Ya na-eti egusi. Eke ife eme ebe a n'ụbọchị nke tata? Tata bụ nkwanye ugwu ikpeazụ anyị kwanyere ọgọ anyị nwanyị bụ ọgọ anyị nwanyị. Tata ka anyị mebere ya bịa wekwanyere nkwanye ugwu ikpeazụ. This man won ka otu gị na-alabụsịrị late. Onye ife nwa ụlọ bụ a mother to me. Nwa ya nwaanyị ka anyị na-anụ. Ofu nwa ya nwaanyị ka anyị na-anụ. Ya bụ otu nwunye ya sịrị ma gwa since then she has been a wonderful woman, a mother to me. Okay, ọ bụ ife mụtara n'aka this man bụ ọ dị ndụ. Yes. Ọtụtụ ihe. One bụ na I will not say much, but let me just say one or two. This woman, Mama Eluson, one person mma na-adịla akpa oke. Adịla akpa oke otu efu ya, ị na-adabata na bịa. Ọ bụrụ mmanụ dị, ọ bụrụ ego mmanụ, ọ bụrụ ego ga-ede. She's a cheerful giver. Then when ọgwụ ya aṅụrị, inye ya sef. Inyere ya ọjụ. Mgbe ụfọdụ ọchị na report, she loves giving. So ndụ ya kụziri that it's good to give. No matter, you don't need to have an excess before you do it. Give it out. God will turn it for something different. Eke ekpere ya ekpezili ya ka onye nnukwu ebe na-eje. Ekpere m na-ekpere ya bụ na obi ezigbo ndụ n'ụwa. The little I know her, obi ezigbo ndụ. And ekpere m bụ na ọ ga-ezutekwa Christ na paradise. Ikpe obi ga-ezu ike na ndụkwa. Ọ na-agbala ya ọgwụ na mmụọ. Anyị nwa na-agbalị ọgwụ n'ụwa. Thank you. Onwe onye na-ekelekarị iche. Aka nkụ. Ana m ekele first bụ nwa ya nwoke Eluson.
ya ọ bụrụ na onwe ihe a na-asa abịa sị na nwaanyị bụ nwa mana ebe Olosom megosiri na nwoke bụkwa nwa he followed her up ọ lapụrụ ya for one day ya nna ahụ dị so ọ na-enye m so much joy na-ekene my wife so much. She's too wonderful. Not trying my mother and my father of mine, but talk more of Mama. So she's so dear to us. Na-ekene kwa nwunye Olosom. Oh, my good friend, the local onye nke m, amabu onye nke m. Onye ọbụla ba mbọ n'ụdị nke ya. So I thank the family of Mbajekwe at large. Kenekwa my brother na ndị ọzọ niile. Thank you. Gị chere skwala ya afa gị n'ife etiri? Afọ m bụ Surveyor Eloka Moses. Thank you very much. Yeah? Thank you. Afọ m bụ Nwaada Nkiruka Aro. Kedu ife a na-etu ga-eji mara gị? Ada dị ọra mma. Ada dị ọra mma. Ebe na-anụ di? Na-Abatete. Okay. Ka afọ dị gị? Chukwujiekwu ọrụ. Ife etu di gị? Ọkwụla ọka wa na-Abatete. Ọkwụla ọka na-Abatete. Anyị na-asụ unu nnọọ. Aya kedu ihe agwa ya maka mama bụ onye nke akwara taa? Ekene dị Chineke n'ime ihe niile. My mother na-abụ okwu sị that na ofu isi ede eme ọhịa mana ofu isi na-eme ọhịa. Mata etu ọ bụ na okeduke okie n'ala ndị mmụọ. Ọ bụ na a na-afụ ụzọ ebe anyị abụ ọ bụkwa na ada afụ nke ọbụla mana ihe nna ya bụ ya nwa ya nwoke na mmụnwa ya gbakọtakwa na ya azụ ya bụkwana ka onwe ihe mmele anyị ya mee ka udo tọrọ atọ dị na ezinụlọ dị nke akwachara ya ego niile nwa ya nwoke spend ya revise ya dị anya bag ya nye breakthrough na ọ ya bụ nwata kwacha nne maọbụ nne ya ọkwata ọganihu ka nwa ya nwoke kwata ọganihu na nwa ya nwoke a ọ ya aka nkọ ọfụma ọ ya eji anụ osi ya bụ ihe nna anyị ya. Akele ndị na-ekene na akwamozu mama. Na mgbe a na-ekelesi nwanne m nwoke ike bụ Elochukwu Olise Eluka Antoni Mbajekwe nke eji Akunwafor were mmanụ ọgbanika wee na-ekwu okwu dịka di ya ihe ọma ya eme dị ogbuo n'iru ogbute ogbuo n'azụ ogbute ogbuo aka nne ogbute ogbuo aka ebe ogbute ndị niile bịara akwamozu anụnwa okwu ha ji wee bịa nke ha ya eji wee na ya karịa onweghị onye ọbụla ya na akpọ na fonu na o nwere ihe mberede nke okporo ụzọ. So ya bụ ekpere na-ekpere ndị ọbụla bịara ebe ahụ. Anyị na-asị gị daalụ. Ọ dịgo ka ọ ya adị mma anọgo ọnwụgo aka Chineke na-akpụ ebe na ndokwa. Chetakwara ife eturu gị ada dị ọla mma na-Abatete nnọọ na ngosi gị. Ọkwa Messi Apostle TV a na-eje ebe ọ na-eme n'Ọraukwu tata 27 June 2025. Anyị nọ ebe a live na be ndị be Mbajekwe na nke Akunwafor na-akwa mama ya bụ Margaret Udeze. Ezigbo nne ọ mama mụrụ nwa ọfụma zụọ nwa ọfụma Obijiaku nwa. Yes, anyị kene Chineke maka ezigbo ndụ anyị na-asị ka Chineke na-akpụ obi ndokwa amen. Anyị na-asị Akunwafor enyi nwoke ka o dibe ụmụnne na ndị ọzọ dị iche iche. Ọ ga-adị unu ọnụ na-akwa ma unu kpọrọ m unu ga-akpata ngọzi kpata mmeri kpata aṅụrị kpata agamnihu n'aha Jizọs.
don't know what the Lord did for you. Plan in. In short, ekwensu chọrọ n'ụzọ aghụghọ ka o wela nkụ n'obinye n'ikpere arụsị. Mana Chineke si mba. And my son si ha na o nwere ndị na-akwadoro ihe a na ọha ka ya mma. Ọ bụrụ na o nwere ndị ọzọ dị iche iche. Ekwensu ji ụzọ ahụ ya bịa ka ha weta ego ka ha chọrọ ya mmiri. Ọsị ya mba na naanị Jehova bụ onye nwe ụwa na ibe. Ihe dị ya mma ya megide ya mee. Ọ chọọ ka mmiri zo n'ọdị ya n'aka, ọ chọọ n'ọdị ya n'aka. Mana ya na-eme ihe na Jehova ga-eguzo n'azụ ya inyere ya aka ime ihe ndị a. He came right inside the church. Kpesie ekpere, akpọpere ya ụzọ, kpesie ekpere, ọpụa. Up till now, mmiri emebe gịnị? Mmiri ezobe. Mana ọ ga-ezo n'abalị wee ruo n'ụtụtụ echi wee gaba. Abụrụkwa ma o mere mmeka. Maka na ụzọ ezi o nwere ihe o gbochiri anyị. Praise the Lord. Anyị kpọchiri eluigwe, Chineke nụrụ olu anyị. Sị ana m emekwa ekpere na ekpere ọbụla ga-eme ebe a na Chineke ga-anụrụ olu anyị karịa n'isi ezinụlọ ndị be Mbajekwe niile n'aha Jizọs. My brother, come and bless them. Release unction and aura, Shekinah of blessing, they call glory. Now, if I can't be passionate, not get met up here. Now, na Chineke ga-eme ka ọkụta azụ ma ya Maria na nwanna na onweghị ihe onye iro zubere iji megide ya n'ehihie ma ọ bụ n'abalị ga-adị ire. Isaiah 54:17 will stand for them in the name of Jesus Christ. Amen. Commit you to the hand of the Almighty God, who is able to keep your soul from every power of darkness. That the Lord will bless the works of your hands. That the Lord will give his angels charge over you. That no evil shall come near you. Any evil plan of the enemy against you, they cannot prosper. That the Lord will look over you. That everything you lay your hands to do shall prosper. And the Lord will grant you peace in the name of Jesus. Amen. That from now going forward, the Lord will bless whoever blesses you. Amen. And anybody that curses you, the Lord will take up the matter. Amen. He will fight for you. He will be content for you. Amen. He will protect your going out and your coming in the name of Jesus. Amen. From now, you are committed into his hand. Your business will prosper. Amen. Sickness, illness, afflictions, they shall not come near you. Amen. And the Lord is able to keep and preserve you, will keep you till eternity. Amen. In the name of God the Father, God the Son, and God the Holy Spirit. Amen. Still remember, you will not die like your father. Amen. Your children will see you in the great old age. Amen. In Jesus that is to come. You will train your children. Amen. And they will give you joy and pleasure in your old age. Amen. Your wife will not also die. Amen. She will not suffer. Whatever that must have come to this spark off from the land, today, let it come to stop in the name of Jesus. You will not die young. Amen. Your generation will not die young. Your children will not die young. We release the anointing to live up to the second hour, number, years of the life of your generation. They will not be terminated in their new day. In the mighty name of Jesus, amen. The
ndị niile rutere ụka ga-eru na agbafa. I'm coming there also, so be there. Hallelujah. Ochimu gozielu ụmụ ndị nne, Olisachukwu gozielu ụmụ nne mụrụ, Okike kere ụwa gozielu ụmụ nne mụrụ, Mbịali n'olu enyi